akutiki ina sawa kai mutum maya kai maya na kai mutum maya ya kai sun mun da kan maya ayo ugonza wo wide ugonza kuwa wo grina tata ona na elinya aya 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 ice mara ko kono sana ni ruwa aye mama bonenu wa munegunu ego magomunu neke mutijata ego binabu kamutije aye neke nyi bianu gozo bobude kanye jibiata onne boyinu mobulu nafo aye mama monu aye mama ugo so bobude ugo diga na ba nenu wa guru ebie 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 emi ba ana krista no ise da diga ni ibo ne na lu nenu wa guru ebie nagoje mi nenu wa ugoze wo wide idebude nu ika ni ju bi atata aye mama yo ubodi ga na bo lozu antini weriyo ogonna go logi ogonna go logi obunna ubodi ga na bo no wanu antini weriyo kanti bi atata antini weriyo nenu wa kanti bi atata ugozo bo kude antini weriyo wa koyi wana dalunu egubura tekele gwe nenu wa ubodi ga na bo nenu wa kuwe ogonna go logi onyema ubodi ga na bo nenu wa kuwe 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 eze wa dalu agale bo go dalu ma olori ekele gwe ogubura gbogu cannot Amẹ́kẹ̀mẹ́kọ́ ẹlẹ́tì wo yẹ kò dẹ́gu ọ̀gá agúsí ní ọ̀dọ́gù mú lọ́nu agúsí ẹ̀mọ ọ̀gbìn ẹ̀rọ ọgbà mẹ́yìn ìwé kánà gbọ́dú ní mú wọ̀. Agẹ́gẹ́ mọ ògùn dárú Amẹ́kẹ̀mẹ́ ntọ́yì wà ní dárú èsì ìdẹ́lẹ́gbẹ̀lẹ́ gbígbẹ́ Amẹ́kẹ̀lẹ́ gbùgbù ẹgbẹ́ mi rẹ̀ kẹ̀ lórí ìdó.
na-ele n'ụwa ka mmadụ na-ele onye na-ele n'ụwa ayo mama ụgbọdị ga-anagba n'ụwa tụrụ ebie ụgbọdị ga-anagba n'ụwa tụrụ ebie ụgbọdị ga-anagba n'ụwa onye bikọlọ ihe n'ụwa pụtadịnụ onye bikọlọ onye ọma onye nsewa lụrụ onye nsewa bikọlọ nwere ọbọdọgwu mmekọ obodo ọzọ mmiri ọdọgwu bikọlọ onye ọma mmekele gụrụ bikọlọ kọlọ mmekele gụrụ odogwu ebe igbo na-ete agwagwago onye ma bikọlọ ọgọgwu n'ụwa bikọlọ nwere ọgwụ n'ala olórí ekele ego igbo na-ede na-akpagị nne nna ụgbọrọ ụgbọgị ga-anagba bikọlọ tụrụ ebi ya ụgbọgị ga-anagba onye nsewa tụrụ ebi ya ụgbọgị ga-anagba n'elu ụwa ụgbọgị ga-anagba n'elu ụwa tụrụ ebi ya ụgbọgị ga-anagba n'elu ụwa tụrụ ebi ya agụtị ama agụ ala ọ bụ onye ilo ka ndị dị nwanne eke toto ezigbo tabụta ọgwụ na mmụọ iji ama ekele egwu m nwanne eke toto ka ndị dị nwanne wee mewu akaja m oge n'ọrụ ụrụ ama ekele egwu m nwanne eke agụsị ma agụ ala ọ bụrụ onye ilo agụsị ma agụ ala ọ bụrụ onye ilo agụsị ma agụ ala ọ bụrụ onye ilo aláwàdì mmanụ ọrụ etu ahụ ọdọgwụ ọsị m gbara aka etumo ka ọ gbalụ m ihe n'ikuku atụ egwu ma mama etu ahụ 38 77 42 74. This is my birthday. I'm not going to let you know I don't know about you. Nobody knows about I'm telling you, can I beg you? Nobody can know about you. Nobody can know about them. Nobody can know about you. Nobody can know about them. Nobody can know about my logo.
ụmụ obodo bịa ihe n'ife egwu bịa ihe n'ife egwu ụmụ obodo bịa ihe n'ife egwu All right, thank you. The lady manager.